n'ọga ewo Argentina ewo Argentina a na-enyelu ndị ụka n'obete ekene m Chifu Baji Ndụ alụsị ka eji ikpu akọ ekene m alụsa na-atụrụ Igbo Alternative na-ebu ya olunọnụmụ malụ mmọnwụ adịkwuru ka mmadụ na nnukwu egwu na-ebe ya the CEO Synagogue Global Nigeria Limited the CEO Ugo Beaches Hotel and Suites the CEO Ugo Beaches Garden ebe a na-alacha aka ebe a na-erife olili odogwu na Alternative kelelio onye na-esi ya ngọ ọ dịghị onye na-esi ya ngọ ọ dịghị onye na-esi ya ngọ n'ọbịala alụ ogbotiri mbuze lụọ ụnọ ogbotiri mbuze lụọ ụnọ ogbotiri mbuze lụọ ụnọ ndị mmadụ ebili ogbotiri mbuze lụọ ụnọ ogbotiri mbuze lụọ ụnọ ogbotiri mbuze lụọ ụnọ ndị mmadụ ebili ewezụgasị n'ọga mbuze abụkọrọ mmadụ garụwa ewezụgasị n'ọga mbuze abụkọrọ mmadụ garụwa ọga ọga ndị ọga si na ọga ọga ndị ọga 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 ndị ọga ọga mmadụ ncha ọga ọga ndị ọga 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 ndị ọga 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 ndị ọga ọga mmadụ ncha onye alụsa na-atụrụ Igbo onye alụsa eji Igbo akọ onye alụsa na-atụrụ Igbo mmadụ esi na ngọ onye alụsa na-atụrụ Igbo onye alụsa eji Igbo akọ o mere agadi nwanyị ọbụla aza ya karịsịrị akarịsị ọga ọga ndị ọga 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 ndị ọga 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 ndị ọga ọga mmadụ ncha sinamo amaghị sinamo odogwu na-ekele m odogwu nwoke n'ịdị mma Alhaji Sinamo Alhaji Sinoga ewo Argentina ewo Argentina a na-enyelu ndị ụka n'obete ekene m Chifu Baji Ndụ alụsị ka eji ikpu akọ ekene m alụsa na-atụrụ Igbo Alternative na-ebu ya olunọnụmụ malụ mmọnwụ adịkwuru ka mmadụ na nnukwu egwu na-ebe ya malụgo onye m na-ekwu onye bụ ife oyi na malụgo onye m na-ekwuru onye abụghị ya n'akwa Chifu Ugochukwu Nwugwu m a na-enyelu ndị ụka n'Ogbeke Kingdom ka n'ịdị mma odogwu nwere obi nwanne si na nwoke ọma odogwu nwere obi salisali si na nwoke ọma enyi ibe nke m na m kele yoyoyoyo imere agadi nwanyị ọbụla saa eti okokoko si na m Ugochukwu omo n'ịdị mma na m ekele gị dịka na-ete na-abata si na mmọnwụ bịa keleli Alternative ekene ego oyoyoyoyoyoyo oyoyoyo onye adịghị mma na-eke n'oye n'afọ na nkwọ ọganidu mma ndị na-asụ n'akwụkwọ karịrị akarị si na mụ ndị nyere ọrụ na-akarịrị akarị si na mụ iwe mepụrụ nwa mgbenye si na afọbi o Chineke nnọọ Igbo chiri mbuze wee lụọ ya ụlọ mmadụ ebiri si na oyoyo ahịrị ime ọ na-ekwe Igbo mezutekwute
karịrị akarị ala dị si na mụ Igbo meta nwa mgbenye Igbo merụ nwa mgbenye ndị kụzọrọ ọrụ na karịrị akarị si na mụ isikwa ha ụrụ akarịkwa n'ọrụ ala dị si na mụ ewo Ugochukwu ngorobo ọkwụsị mụ bụrụ egwu m bịa enwere ife ego eme n'ugwu nyanya ugwu a na-eburu nyanya ebili ala ha dị si na mụ oti na mụ ewo oti na m ewo oti na mụ ewo oti na mụ gakeneli na-egwe m ezina gakenelu na-egwe m ezina ewo n'otukwuo ọnụ ekene gị o ka m bịakwa ka nkele lọlọ gị omude dịbụ m anya ọma mụ afọ m lete bịakeneli nke m ji ka bịakeneli o na mụ kanali ewo mama ejima Gloria bakene mo ezi nwanyị otodi eme bakene choncholo choncholo kiri choncholo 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 kiri choncholo nwanyị niile mma ife mene gị nwanyị ebe na mụ ị na-anụ ya m ayi Sinamo Sinamo Ogandi oga Otirumbuze Obotirumbuze loluno Ndi mmadu ebili Obula simamula o Sinanu yamo Obotirumbuze Lolunenu Obotirumbuze Lolunana Obuni kalilegu Oyi mmadụ kanuno Oyi onye nọ n'ụlọ danụ so N'agbarugo okologo N'agbaru na-ekwu n'elu ya N'agbarugo